Kọmishọna okwu gbasara ime njem dị n'aka na Anambra steeti bụ Oriakụ Patricia Igwebuike ekwupụtago na ụlọ ọrụ ya dị nnukwute njikere ịhụ na a ga-eguzobe ụlọ ikpe na steeti a nke oke na ọrụ ya ga-abụ ịhụ na ndị ahụ a na-enwudosi n'ebe dị iche iche na-eji aha gọọmenti wee na-akapụsị ndị mmadụ ego ka a ga na-ekpezi ikpe na-egbughị oge ọbụla. Oriakụ Igwebuike onye kwupụtara nke a oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ọka kọwara na iguzobe ya bụ ụlọ ikpe dị nnukwute oke mkpa na ọ ga-enyekwa aka ewee kọdebe akụkọ ndị a na-adị anaba ego otu isi n'ụzọ iwu na-akwadoghị na Anambra steeti. Ka Maka Chibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. Ọ rịọrọ ndị isi obodo na ndị eji okwu ha eme ihe n'obodo ka ha kwado gọọmenti n'inwude ndị na-ekweghị atụ ego ha, gụnyere ndị na-enwomi otu ndị nnaka ego nke gọọmenti. Ọ rịọkwara ndị ọha na eze ka ha leghara ndị ọrụ nnaka ego ọbụla gwara ha kwụọ ụgwọ n'aka. Kọmishọna na-ahụ maka njem kwupụtakwara ebumnuche ya n'ihe gbasara ụzọ ezighị ezi a na-adọba ụgbọala ma kpọọ ndị Anambra ka ha nyere gọọmenti steeti aka n'usoro ọchịchị ya n'ime ka steeti dị ọcha. N'okwu ya, onye ndụmọdụ pụrụ iche nke gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasara nchekwa bụ Air Vice Marshal Ben Chiobi kwuru na ha nwere ọtụtụ ihe ha ga-eme n'imezu ebumnuche ọchịchị Prọfesọ Chukwuma Soludo nke nchekwa bụ ihe kacha mkpa. O kwukwara na Anjet nwere ọnụọgụgụ etinyere n'akwa onye ọrụ ọbụla ma rịọ ndị ọha na eze ka ha kọọ onye ọrụ ọbụla nwere omume ọjọọ na nrụrịaka gọọmenti.